nwere ife nwanne anyị nwaanyị wetara m. Ọ sị ka m jụọ ndị mmadụ ma ụdị ihe anụnwa ọ na-emefa ịghọta na. Ọ sị m nne, o nwere ife na-eme na marriage ya amarọ ka a ga-esi wee control, mana ya chọọ ka amalụ ma ọsọsọ na bie ka ọ na-eme ka ọ na-eme ndị ọzọ, like ife ndị mmadụ nwere ike ikwu ya how to handle this. Nsị a kedu ife ọ sị bụ na ọ na-abụ ya na di esebe okwu, like ya na di enwebe okwu, o chenjie like o package the whole iwo dị ya na-arụ face ụmụaka. O nwere nke megherere m ọkụ ya, onwe nke megherere m ọkụ ya. Ọ sị bụ ụmụaka ma mmekwa netin ọma mkpedo ikpe ọkụba ha ihe na nkịtị na-abụ ịmagolu no just buli igwo ife ya melie tụkwasị ụmụaka na ọ deetie ife ịghata, mana ọ na-abụ fasa okwu na ofu nwatakịrị ibu ọma ịtọ ga-ebeliri akwa oge ọbụla ya na di esela okwu na ọ ga-afụrịrị ebe ọ ga-ezida iwo na-arụ ofu nwa, na o nwere ike ọ bụrụ nwatakịrị na-asa afele ịghata na o nwere ike afele adọlụ na senke, like nwatakịrị asasịga afele mmadụ abịa lie nri dọba ofu afele ma afele na-abịa ịma na ọ na-eche ka o bute ibu ka ọ pụta ọsị bịa kedu enwe nsa afele kedu enwe nsa afele ehe ka ife ojidobe otie nwa afọ ife ị na-anya ịfụdatị na ọ bara afele na-ese nọọ na iwo na-ewu ya. O nwere ike o jesi ọlụ bata ọfụ chọi ka ọ dụ n'ụzọ di ga-enyofe gafere ọ bụrụ nsogbu, maybe ya na ya na-abụsị eziokwu in next 5 minutes after ka ọ batasigolo ọlụ akwa ife ụtọ ya afọ ọ wụfere wee gafee wee nọ 5 minutes before ha wee sebe okwu, tọọ ya afọ abụgolo nsogbu. Ọ pụta ọsị kedu onye dobe tọọ ya ebe a kedu onye dobe tọọ ya ebe a, onye afọ pụtara ọ ga-akụ ya ife. Mgbe ụfọdụ ọ bụ nwatakịrị dobe ọsị ndị nnekwu ọ na-efọrọ ya kedu ife ijire wee fịa wanyị na ya nwafụkwara ya nyefee nye kedu ife ijire wee fịa ọkụba onye afọ ife. Like n'ihi notice go na mgbe ọbụla ya na ya na-abọsa ele okwu di ga-etilili ofu nwa ife. Mgbe ụfọdụ fasebekwuo okwu na-ejele aka ịmagolo na-atrai ka ọ ghara ise ka a ghara ire ezo onye ka ọ ghara iwo iwo bikos na ofu nwatakịrị ga-ebunie. Ọ sị m ada Igbo kedu ụdị ife dị ife nke anụ ụna afụ n'ogo ụdịnụ hai Chineke, maka na ọ ma na ọ na-eti nwatakịrị ife iwe a na-ewo nyanwa iwo nke nya alịa nya na-ashaụtụkwu mụọ ịmagolu mgbe ụfọdụ nya agbapụta bịa zọrọ nwa ya, mana nyanwa ga-adọzi hapi na yanwa adọrọ hapi. O nwekwa ike ọ bụrụ nyanwa ka ikpe malụ, mana nyanwa ga-endzi up itake the whole bitterness maka na gịnị mee maka na nwa ya ebega akwa for nothing. Emesizie fasesi okwu nye wee na-asị ya ọ maka tọọ ya ka iji wee tie nwa anụ wee fe ọkwa gị nwafụlụ dị tọọ inwe onye iro ikwuru okwu ka o si bụrụ maka tọọ ya ka iji tie nwa ife. Ọsị a na nke afọ gbasara ya tọọ na ọjawara, mana ọ bụrụ na fada ese okwu ọ ga-afụ tọiz ahụ ọ bata owelie dobe ma ọ bụ ọsị bịa kee ụmụaka wepụ na ife a n'ụzọ bifo meruo mmadụ arụ ọmanji wee se okwu ma ọ pụtafa afele ahụ ọma nkwudo okwu bikọs oluba afele a na-asa asa ịghọta na ma ọ bụ na ebugheri senta tebụl ọ side tebụl bupie n'ebe ọdụ. O nwekwa ike ọ bụ na nwatakịrị ji wee mee asaịmentị and akwụkwọ ya kado n'elu ya ọ ga-eti nwa afọ ife si ya na ọ bụ na ọka emesịrị ya bughe nye n'ụzọ just looking for one thing or the other ma fasịrị okwu ndị a chọrọ ịma ma onwe onye ọ na-eme o nwere ife ya nwere ike ime to stop this or control this because it's getting out of hand. N'ofu mbọsị kịta otiketa ofu nwa ife ya atụọrị ọgụ maka na ya na-edie ọ na-achọ ka o si from there bie ya aka maka na ofu mbọsị na ya ga-atụgbu onwe ya datị na ọ ga-akụ ya ife mgbe afọ ọ bụ na ọkụ onye ife. Ọ bụ na onwe onye ọ na-eme ya denye na comment section ka ya mara ka ya si ya eme. Ike gwụrụ marriage ịkpakịrịkpọ chai ike gwụrụ ndị be anyị daalụ.